Gị bụ onye ọma na-ege anyị ntị, ekelekwa m gị ọzọ. I mere nke ọma n'ichere anyị na nlaghachite azụ nke anyị laghachitara ugbu a. Ama m na ya bụ egwu mere ndaba, ya bụ efere egwu mere ndaba dịka anyị gbarịrị ya bụ egwu. Dịka anyị na-alaghachi, ọ bụrụ na ị ka na-abata ugbu a, biko onwebeghị ihe mebiri. Ị ka bịara n'oge nke bụ eziokwu bụ na decide what you want. Nwee mkpebi ihe chọrọ. Onye na-enweghị mkpebi ihe ọ chọrọ, ọ dịghị ebe o ji azụ aga. Onye na-enweghị mkpebi ihe ọ chọrọ, ọ dịghị ihe o nwere ike ime. Na ntị ka m gụpụtara gị ụzọ ihe atọ ị ga-ejide aka n'olu ndị iti, mana m ga-akọwakwara gị ya n'asụsụ Igbo. Don't let anyone talk you out of your vision. Don't let anyone talk you out your vision. Nke pụtara ekwela ka mmadụ ọbụla kwuru okwu mee gịnị kwupụ gị na ebumnobi gị ma ọ bụ ihe ndabere gị nke chọrọ ime n'elu ụwa. Ekwela ka mmadụ jiri okwu. O nwere ike ya ekwu okwu mebie gị obi. Enwere ike ya ekwu okwu gwa gị na onwe gị ụdị mmadụ ịbụzi. Enwere ike ya ekwu okwu gwa gị na ịba gị uru. Enwere ike ya ekwu okwu jụọ gị ihe ị na-eme ọ bụ ihe biri gị na-eme. Ekwela ka mmadụ jiri okwu mee gịnị wepụ gị n'ụzọ ihe ebumnobi gị nke chọrọ ịbụ n'elu ụwa. Nke ọzọ bụrụ ya, have a bigger vision. Have a bigger vision. Mee gịnị? Ịnụ na mmadụ nwee ebumnobi ihe chọrọ ịbụ n'ụwa. Hell, ama m otu m ga-eji detere gị ọnụ. Na-eme ka ọ na-ebu ibu, ka anya gị na-adị ebe sara mbara, ebe buru ibu, ebe dị elu. Ekwela ka anya gị dị ala. Asị m gị nwere anya ukwu. O nwere mgbe a na-asị mmadụ ka ebumnobi gị bụrụ ihe mere gịnị ebe dị elu, ebe sara mbara. Ekwela ka ebumnobi gị bụrụ ka m mee ya nwantị. Ọ dịghị. Njikọta atụmaka otu a mee ya ọ ga-adị mma. Nke ahụ abụghị ya. Ị chọrọ ime ihe nwere ebumnobi mee ya ebe mere gịnị sara mbara. Ka olileanya gị bụrụ ebe dị elu. Anakwala ewetuleta onwe gị ịbụ mmadụ. O nwere ihe chọrọ. Chọpụta ihe ahụ ị chọrọ. Ịchọpụta ya, ọ ga-ekwe gị nghọta nke ukwuu. Ọzọ bụrụkwa, share your vision with good head. Ọtụtụ ndị mmadụ na-asị ka ha were ebumnobi ha maọbụ ihe ha chọrọ ịbụ kọrọ mmadụ. Ịkọkwara ya mmadụ, onye na-enweghị isi dị mma, onye ahụ nwere ike ya eduruzie gị baa n'ebe na-ịmaghị ụzọ, ebe ụzọ na-agaghị apụta. Ọ bụ eziokwu na-asị two head is better than one. Ọ bụghị every two head, but two good heads is better than one. Ọ bụ nke ahụ bụ eziokwu. Echiche mmadụ abụọ isi ha kpakọrọ ọnụ, ọ bụghị ndị isi ha na-akpakọrọ ọnụ. Maka ụfọdụ asịkwa m na ijiri onye ara beta n'ụlọ gị. Ị nwere ike mgbe ụfọdụ gị chee na onye gị na ya bi n'ụlọ na ọ bụ mmadụ. Ị gaghị ama na ọ bụ onye ara ka gị na ya bi n'ụlọ. Kama ọ ga-enye gị echiche bara uru. Echiche ọ ga-enye gị abụrụ echiche ọ ga-abụ isogide ndị mmadụ ajụ gị ihe onye a na-eme, isi ọ dịkwa ya mma. Ha amaghị na ị na-eme gịnị, na ị na-aga n'ụzọ nke onye ọzọ. Dịka m gwara gị na mbụ sị gị, don't live on someone's else dream. N'ọdị, lekwa ihe ị ga-eme n'ọdị. Gwa onwe gị, gịnị ka m chọrọ na ndụ a? Elee ụdị mmadụ m chọrọ ịbụ? Ka ihe Chineke jiri kpọta m n'elu ụwa. Icheghala ụdị echiche a, ị ga-aghọta ya nke ọma n'eziokwu, na ị ga-achọpụta ihe chọrọ ịbụ na ndụ, agbanyeghị ụdị ọbụla ọ dị. Maka onweghị onye ọbụla nke na-ebi ndụ ma ọ bụrụ na ị nweghị mkpebi ụdị ihe ị chọrọ, ọ gaghị ekwe gị nweta. Burugodi ụzọ nwee mkpebi ihe ị chọrọ, ọ bụ nke ahụ ga-eduru gị aba n'ọba ụwa ọma gị, dịka o duru ụfọdụ baa n'ọba ji, ọba ji ha. Ọ ga-eduru gị baa n'ọba ụwa ọma gị. Gị ghọta n'eziokwu na mkpebi nwere ebe ọ na-edu mmadụ eru. Gịnị ka ị chọrọ? Elee ụdị ihe ị chọrọ? Elee ụdị ebe ị chọrọ ka ọ bụrụ? Elee ụdị ọnọdụ ị chọrọ ka ọ bụrụ? Ụmụ ihe ndị a ị ga-eme ụdị echiche ahụ. Ma ị nwee ya, ị gaghị aghọta ebe na-aga. Ị gaghị aghọta ihe ị chọrọ ịbụ. Maka onye na-enweghị echiche ọma, gịnịkwanụ ka ị na-eche? Nke bụ eziokwu bụ na burugo
ibugodi ụzọ jụọ onwe gị ajụjụ a dịka m kwuru ya. Ịjụọ ya onwe gị ga-aghọta ya nke ọma. Dịka m gwara gị sị gị nwee olileanya maọbụ ebumnuche maọbụ ndabere nke sara mbara nke dị elu. Maka onwe mgbe m kwuturu okwu n'oge amara a sị gị Chineke dị unlimitless. Ị gaghị asị lekwa ebe ị ga-eru gị hụtacha ya. Otu ahụ nke o mere ka mmadụ dị, ọnọdụ gụkwa ịchọkwa gị mee ya otu ahụ ga-edekwa ụdị mmadụ ahụ. A sịla na mmadụ na-aṅụ ihe ka ị gaa soro ya ṅụwa ihe, ọ bụ ihe ị chọpụtara ị ga-abụ. Na mmadụ na-ezu ohi gasị ka ị soro ya zuo ohi, ọ bụ ihe ị chọpụtara ị ga-abụ. Nke ahụ abụghị ya. Hapụkwa onye nyere gị akụkọ dịka di ya si alụ ya n'ụlọ, amaghị ihe na-eme n'azụ. Isoro ya ruo gị mara n'ụlọ nke ya na ọ bụghị eluigwe. Ihe ị chọrọ ịbụ kpebie ya, ị ga-abụ ya. Inweghala mkpebi, ị ga-abụ ya. Ọ mgbe na inweghị mkpebi, ọ bụ mgbe ọ na-ara ahụ. Nwee mkpebi ihe ị chọrọ. Inweghala mkpebi ihe ị chọrọ, Chineke bi n'eluigwe ga-eme gịnị? Ọ ga-enyere gị aka gị nweta ya, nweta ya n'ozuzu oke, nweta ya n'ụdị dị mma, nweta ya n'ụdị n'onwe gị ntụpọ. Kpebie ihe ị chọrọ ịbụ n'ụbọchị taa. A sịkwala n'ụwa ọma Afrịka agwara m gị agwa, kpebie ya ka ọ ga-abụ ịpụ echi ga-adaba n'ihe na-ịmaghị isi ya, ga-esi nke jikwara mee nke a ọ bụghị ya. Dịka ị na ha anyị atụle na-eche echiche ka ị mara ma ọ ga-abụ m laghachite azụ, ya bụrụ na ị nwerela ike cheta makwa na nwee mkpebi ihe ị chọrọ na ndụ a, ka anyị gaa gbarịta ya bụ egwe. Nwekwara ike ya bụrụ na egwu nwere ike gwakwa gị ụdị ha m na-ekwu, gị mara n'eziokwu na o mere ndaba. Agala ebe ọbụla, jide ụkwụ gị aka ma jide